Napa let's oh, do you want to like him? On the main dial. Thank you. Everyone, I can go just weekend and I'm not side of Ojilinnaka. I work a hand and mayor than now you get to yourself. okay. Okay. Chairman, you were so. Oh, I don't know you. When you did what you did, was on your nota. It was all your one. Everything was in Now, welcome to the middle of the day. That will all. I know that will all. And one word on a bit of it. So, you
Chiji anyị iwu ma wezi mba. Kuna ayami sile ko ji keni no ina funa na ko kuna manya wa yangu ko ai ko dai ki wa na ai mo tene ki wa na be ngulu ko isi yo ni ko na ina babo ni na ha ko o ti ni wa le na maka iwu chukwu oke nke ihe niile imere anya nwụchaba abụ onye ukwu chaba abụ onye nta bụ ogbe bụ ọgaranya ikuku okwu obe onye ukwu obe onye nta ọ naghị akpa n'oke ọ Chineke mere isi ọnwụ akpa obi ọnwụ akpa oke ọ na-ebu ma ihe na-ekwu na a akakarị ihu ya na nka anyị egbuchie ihu ya gburu onwe anyị tii ihe anyị na-eti ebe ahụ ibu na nwanne anyị nwoke ka o si mee kwesị ndị a na-erie ndị a na-erie ahụ ụsọ ịnabata na anyị na-akpọkọ ma ndị akpọrọ n'eze kpọọ nwa kpọọ egwu ihe kpọọ nduchi ohu kpọọ ezecha ndụ kpọọ ireka kpọọ ha ya agbakwanụ nne mụrụ ọmụmụ oriọma m gbara aka naanị olubeke oyi ezekere ọbana rọs kpọkọrọ ọyaba anyị ka mma bụ oke mma sere anyị mma ụmụ m isi ha wee ụnụ n'ụnụ gburu nna ọ na-ebi ọkọ ya ha ka ụnụ n'ugburu nna ọ na-ebi ihe eme iduna na ọ na-eduna ka uduna ya ka o si be mkpesị emechaa gị na-eme ọ na-erie ire dị na ya siri isi nka ọ bụrụ tupu mba amatụta mahmed akọ abada ahụ echi ihe m na-ekwu kwadoro onye ahụ na mma biko anọ m n'azụ ebe ana m abịa o nwere ọjị mgbe a na-enọ nye m aka ọjị ọ bụghị aka ọjị ka ya nwa were ọ nwere aka ọjị onye o kwesịrị inye ọ dị na-ata ọchụ udo na-ata ka ndị sọ na ụmụ ofu onye ụwa ọnwa ụmụnna anyị awa n'ọjị na-aweta ọjị anyị anyị awa n'ọjị weta na-aweta ọjị afọ a na-atụ mmanya ka ndị mbụ si atụ ya ndị obiri si atụ ya anyị ha ericha na-enye akụ ị na-agọwasị nyenụ mmanya anyị ji n'aka mmanya ọkụ anyị ji n'aka
Okay, we need to see you again. Oh. Okay, what can I offer you? Afa m bụ Ọbala Chisom Osele. Dịka anyị si wee kwụ Igbu Efi n'ọtụ a, what can I family iji wee gbuo nnukwu efi a n'ụtụtụ a? Onwekwa n'ihe ọzọ nnukwu nna m ọmarịcha nna m ma enweghị ọzọ ka anyị na-eduna unu wee sị na ọka egbuorie efi n'ihi na olu lie dike ka ọwụ nnukwu dike ka ọwụ so ọnya mere anyị ji tụle wee sị na ọka egbuorie nnukwu efi a wee duna ya unu. Dịka na-amalite mmemme ịkwanyelụ nna gị ugwu ikpeazụ, gwakena ya obele ife kọwakenela ya obele ife maka nna gị dịka a na-amalite mmemme ịkwali ugwu ikpeazụ. Nna m wụ Ojilinnaka Osele, onwe onye na-amaghị onye ọwụ n'isi ofe. Ofu ihe eji mara ya ọwụ onye chọrọ udo. Ofu ihe eji mara ya na ọwụ onye chọrọ udo. And onye ọbụla ya na-akụ na-enwe aṅụrị oge niile. Ọ bụgodị ka isi ewu ibe be Ojilinnaka na-akụ, ị ga-eji ile onwe ya na and ọ naghị anọ ebe a na-ekpe ibe azụ. So and amụtakwara m nnukwu ihe n'aka ya. So Ojilinnaka bụ mmadụ na-akwụ n'eziokwu. So o nwekwana ihe ọzọ. And o nwere obi umeala, ọ wụ onye na-emegide mmadụ. O jide onye ndị mmadụ aka ya ohe ọ wee na-enesasị ọka wuo onye na-ejide dị esi ya o jide ọ na-ekesasị ndị mmadụ fụ na ndị mmadụ nwere obi aṅụrị. So nna ụnụ hapụgoro, kedu ekpere pụrụ iche ị ga-ekpere ezinụlọ ụlọ dịka a na-akwadobe mmemme ahụ? Ebere na ebe bụ ka Chukwu bi n'igwe bịa nọnyere anyị ịma na oge ugbu a o siri ike Luto na ọka ha aka wee hapụ anyị mana anyị na-ayọ Chukwu bi n'igwe ka onye anyị obi anyị ga-eji wee dị nke ka nke ka ọ nabata mkpụrụ obi n'ala ezie na-ahụ nke ka nke because ama na ebe a nke ọ ga-aga obiri ezigbo ndụ onyenwe na-ayọ Chukwu ka ọ nọnyere ezinụlọ OSELE SYLVESTER.